bụ na ime ife ịkwụha ụmụazị ọ gịnị na-atọ Igbo ọma ndị na-ene n'ife anyị na-eme ndị ife anyị na-eme na-atọ ụtọ asị onye chọrọ ime ife bụ ụkwa ya dị n'ukwu ụkwa ọkwa eziokwu anyị abịago n'ukwu ụkwa ka anyị malụ ife bụ ilu Igbo ka esi atụ ya na ife ọpụta so nke mbụ na enwere ilu anyị na-amatara anyị sị ka anyị tụọ ya bụ ilu na-agwa anyị ka esi atụ ya gwa anyị ife ọ pụtara na Igbo language nke mbụ bụ n'afọ mbụ Maazị Okechukwu biko abụ m onye Enugu kedu afa gị kedu obodo isi afọ m bụ Kristiano Okeke esi m mba ukwu wee bịa afọ ahụ Agnes Okoye from mba ukwu afọ ahụ Nwachukwu Francisca Nnibo Mrs. Esther Nwosu kedu obodo isi ahụ m onye Nnibo onye Nnibo ọ dị mma mọmị kedu afa gị kedu obodo isi afọ m bụ Caroline Arinze kedu obodo isi esi m Nise wee bụrụ Nnibo asị ọ bịara bụ onye abịagbu na ya ọ nara mkpukpu apụ na ya mgbe ọ ga na mkpụmkpụ apụkwa na ya mọmị ọ bịara bụ onye abịagbu na ya ọ na ji mkpumkpu afọ na ya kedu ihe a pụtara n'asụsụ Igbo zaa n'ibe ajụ ihe a bụ ilu ịchọ ịbịa be m chọọ ka ị gbuo m iwere isi gị ebu ya kee ife ilu a pụtara n'asụsụ Igbo ịnụ ka m maara ọrụ lekeni nwunye mmadụ mọmị kedu ife ilu a pụtara ịwepụta na onye ọbụla bịara be mmadụ ya ma iwe ọbịa alụ maka ya ọ ghara eje mewe ka ayasị na ọbịa n'ọnya nwe obodo kịta ka ị bịa ọ bịara igbu m ga-egbu onwe ya a sị na achụ aja afụrụ udene mmadụ ihe mere ebe ndị mmụọ mmadụ ihe mere ebe ndị mmụọ ka ife ọ pụtara n'asụsụ Igbo ọ bụ na ime ife ịkwụha ụmụazị ọ gịnị na-atọ achụ aja ma afụrụ udene ma nna ife mebe ndị mmụọ ka e mpụtara ya n'asụsụ Igbo ọ bụ na ime ife imere enweghị isi ịma na ụmụazị ha lekeni nwunye mmadụ na nwaanyị ife ama akwụrụ na ife agaziri nụ ma ọ bụrụ na achụọ aja na aja ahụ agara na aga na ọ na ndị mmadụ abịaghị ma na ibe ahụ enweghị isi imele ime o nwere onye bịa beghị ịma na nsogbu dị ala gị ọ bụkwa n'ime ime onye bụ onye a na-agwa gị ọ bụrụ onye akpọrọ ebe ihe bịa ọ gara ọfụma ọ bụ na ị chọrọ ime kịta mmụọ bụ onye akpọrọ m bịa ọ bụ sọsọ mmụọ bịa ọkwa n'ude na-abịagolu udere adọgwa mana ofe ọhụ kwesịrị ka onwe onye bịa o kwesịrị ka onwe onye bịa nsogbu adịrọ daalụ nri nne daalụ anyị chọrọ ka asụsụ Igbo na-eto eto onye mmụta nwa ọ na-akụziri ya ndị be ya na-achụkwu n'oyibo ọ dịkwa mma jisikwe na ike ọ dịkwa mma Oriakụ gịnị bụ afa gị na ebe isi Ngozi esi m mba ukwu biko Oriakụ kedu afa gị kedu obodo isi ọ gịnị na-atọ anyị nwe Nnibo ebe one kunugolu ya anaghị ego ego anyị nwee ebe na-eme na-abịa ya akpụ nsogbu adịrọ ọ dị mma a sị na ofu onye tọọ izu o mee gịnị batrị ya ọ dịzikwasị nne otu onye tọọ izu o mee gịnị refunu m ka mmụọ onye ọlọ unu amalife bụ ịtụ izu na mmadụ na-atụ izu ọ bụla ofu onye bụ ihe tụrụ izu gị na-eme ya na onye tụrụ izu na ọ ma mmeri 14 izu ọ ya emezu na ihe na wee ya anọkarịta ọnụ ewee tụọ anya
ọ ya eme mana ofu onye ya nya ofu etubana ya sọsọ ọma ngacha ilu ọzọ anyị ga-achọ ka anyị mara ọbụla a sị na onye chọọ ọjọọ ka mmiri ga-eme gịnị na amanụ ka mmiri na-ama Jizọs ọ gịnị na-atọ onye chọọ ọjọọ ka mmiri ga-eme gịnị ama na ị na-agị onye mmiri ma ọjọọ ọjọọ ihe ọjọọ mmiri ma mmadụ ihe ọjọọ ibe ọ ya abụghị ime ịma na ọchị ọjọọ ka ihe bụ onye chọọ ọjọọ ka mmiri mere gịnị ime na-ajị iwe onye mere ajị iwe ekwu m ekwu na onye enwe nsogbu complete edi ilu anyị chọrọ ka ikwuo ya ruo n'isi onye ajọ ọchị ka mmiri ga-eme gịnị kịta ka ị bịa Afọ m bụ Godwin Okoye. Godwin Okoye ịbụ onye ebe biko Abụ m onye Nnibo. onye Nnebo ọ dị mma ife anyị chọrọ bụ na anyị chọrọ ka anyị na-akwalite asụsụ Igbo ka asụsụ Igbo na-eto eto otu onye tọọ izu o mee gịnị Otu onye tọọ izu gị na-eme otu onye tọọ izu. o mee gịnị Otu onye tọọ izu. hụwa ka nna anụ Ọ ga-arị arụ. A na-enwe ụmụnna nwezuo ihe niile a na-eme. So otu onye ara atọ izu. otu onye ada atụ izu n'ala Igbo Anyị na-agba ya ịkụ izu. oke ịkụ izu Otu onye adịghị akụ izu. mana o nwere ka Igbo si ekwu ya na ilu si na ọ bụrụ na ịma na otu onye ada akụ izu mana ofu onye bịa akụzi izu o nwere ife asị na onye ahụ ga-eme gịnị bụ ya Otu onye tụọ izu. o mee gịnị Onye bụ na batrị ya ọ dịzikwa onye bụ na onwe ya ara akpata onwe ya ara amata ọmụ obodo ji agba aja. N'ọnụ be anyị ka m sọrọ. Yes. ilu ọzọ ka ịtụ Yes. ofu onye ada amata ọmụ obodo ji agba Agba aja. Yes. onye chọọ ọjọọ ka mmiri ga-eme gịnị Onye chi ọjọọ. ka mmiri ga-eme gịnị Yes. Onye mmiri wụrụ ọkpịa ka ọ na-eri. opi onye mmiri fụrụ ọbịa o nwere ka esi ekwu ya ruo n'isi onye chọọ ọjọọ ka mmiri enwere ka esi ekwu ya Yes. batrị ya ọ dịzikwa Ele si ekwu ya. onye chọọ ọjọọ ka mmiri na Onye chi ọjọọ ka mmiri na-eri. refunu m ka mmụọ onye ọlọ Anyị na-akpụ ya wụ onye mmiri wụrụ ọkpịa ka ọ na-eri. Ọ ka anyị si akụ ya n'ọnụ Igbo. ọ dị mma mana nke a bụ ilu ọzọ ka fatụ o nwere ka ndị Igbo si ekwu ya sị na onye chi ọjọọ ka mmiri na-afado n'eze ka mmiri na-afa n'eze kedu ife ọ pụtara n'asụsụ Igbo Ihe ọ pụtara n'asụ Igbo bụ na onye chi ọjọọ ka mmiri na-afọdụ n'eze. kedu ife ọ pụtara n'asụsụ Igbo onye chi ọjọọ ka mmiri na-afado n'eze ka ife ọ pụtara ihe ọ pụtara bụ na ebe onye ha na chi ya so wee gaa ya adị ya nwere onwe ya mana onye ọzọ gaa anya iwe eme enye kịta ka ị bịa ịbụ ezigbo maazị gịnị bụ afa gị kedu obodo isi afọ m wee Emenike Augustine ahụ m onye Ebonyi steeti Abakaliki. I'm Mr. Paddy Stephen. Ebi m na n'Igbo ebe a. Amụrụ m n'Abia steeti, pụta ahụ m Nasarawa. Nasarawa ị na-asụ Igbo ọfụma Yes, ebe a ka a mụrụ anyị ncha n'ala Igbo ebe a. nke atọ bụ m ifere ya eme onye bụ onye Igbo na-amara ka esi asụ Igbo na onye Nasarawa steeti ka mmalụ ka esi asụ Igbo oke ka m na-aga nwarịta mma tụrụ gị inu n'asụsụ Igbo mụta ya obere imejuo ya nke mbụ mma tụrụ gị bụ na ife agwọ ọ mụrụ mere gịnị Aha isi ito ogologo. ọ gịnị na-afịọ una na ife okwu ife agwọ ọ mụrụ Aha isi ito ogologo. Jesus Christ ka ife ọ pụtara n'asụsụ Igbo Ọ pụtara nna mụọ nwa ya na-aṅụ mmanya ọ na-emegheri nwa ọbụla ọ mụtakwara ga na-eme onye bụ onye anyị na-agwa gị nwoke ebugo m bikonu onye Nasarawa steeti tụọrọ ilu kọwa ife omini Numyom ihe ọ pụtara isi akwụ na igu isi akwụ na igu ya bụ igu akwụ
ọ nke m ma jee ọ dị mma o nwere nke anyị chọrọ ka anyị jụọ gị anyị ga-ekwu obere i wee gwa anyị ife ọ pụtara n'Igbo mụnwa Gabriel Nwogu onye Nnibo ọ dị mma ihe agwọ mụrụ ga-eme gịnị aghọrọ gwa ihe agwọ mụrụ aghọrọ ito ogologo ihe agwọ mụrụ aghaghị ito ogologo ọ dị mma ka ife ọ pụtara n'asụsụ Igbo ihe ọ pụtara na ka m si je leke ndị mmadụ agwọ na-eto ogologo so na nwa ọmụ ya eto ogologo Jizọs oke ife ọ pụtara bụ na agwọ na-eto ogologo ife ọ pụtara n'asụsụ Igbo ọla na-agụ m malitere ntị kịta ọ dị mma nke ịbụ anyị ga-ajụ gị bụ ebe aka ewu zọrọ ka gịnị ga-eme ebe aka ewu zọrọ ka gịnị mee zaa n'ihe a na-ajụ ka nwa amara m ihe m amara m nwa ya ekwu kwuolu na onye nzuzu aka ebe aka ewu zọrọ na ụkwụ ya azọ sobi ya kịta ka ị bịa gịnị ka ọ pụtara n'asụsụ Igbo ọ pụtara na ele ewu si aghọtara m ihe m na-ekwu ewu nwanne m